ọ bụ na ige ntị n'akụkọ ọfụma ị ga-anụ ife onye ori ụtaba na-afụ akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m ka one ka one anya m ka one ka one kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m ka one ka one anya m ka one ka one ogbenye dịbụ mbụ adị ayo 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 akwa ebube bụ onye na-agba ntarị nne ayo oge a ka ndị befa ji wee libie nya bụ ayo ayo ebube ayo maka na ọ gbatakatala anụ gbatakata anụ ayo apụtazi ọ na-akpa nga ayo ayo ndị befa wee loo n'oge si ebe a wee pụọ anya nke afọ nụrụ ebe dị ka ya ayo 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 mana emechasịla wee nwee nnukwu ọdachi ayo ebe na ọ na-agbanya bụ anụ ayo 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 akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube melụ gịnị akwa ebube melụ gịnị kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m ka one ka one anya m ka one ka one kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m ka one ka one anya m ka one ka one ogbenye dịbụ mbụ adị ayo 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 nnukwu ọdachi n'obi fedakwudoli bụ na o mechasịrị ayo ebe ọ nọ na-achụ nta ayo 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 ebe ya na anụ na-agbalị n'ime ọfịa ayo wee si n'elu wee daa ayo wele anya na-abọsọ n'osisi ayo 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 mbọsị a bụ mbọsị ikpeazụ ọ kwudebe ayo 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 oge ọ nwere nwanne na-enyere ya aka onye bụ onye sọtali asọta ayo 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 ndị be anyị unu mana a na-atụrụ inu si na ayo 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 na onye ajọ ife
ayo onye ajara mmiri na-afịa n'eze ayo o terozi aka nwanne enu na-enyeli aka ayo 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 mesịa ya na onwe wee nwụrụ ayo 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 akụbụba chọkọtazi ife oge mechọkọta ife oge ma ọ mara ayo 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 bidozie tụtụba ma ebe ntụtụ ayo ayo zugbo ọkụkụ mmadụ ayo na-eme ụmụ ife dịgasị anya ndị mmadụ atụrụ anya na ọ ga na-eme ekwesị na o nwere ife mere nya nwe emeli ntị ka a mara ebe a na-akọ ayo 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 nke ka nke na mgbe mmekọta bụ na a ga-eri oriri n'obodo a ayo akwa ebube jee n'afịa jegote ife dịka ọkụkọ ayo na ụmụ ego ndị mfụrụ ya n'anya na-enye ayo oge bido n'afịa anụ wee tigide mkpu owele ọkụkụ nnọọ nwụkwasị n'elu isi na-agwa ndị mmadụ na ya gotakwala ọkụ ka akwụkwọ na ya gote ọkụkọ ya lebukwa ilu echi niile abịa na abịa efu ugbe na ọkụkọ ọbụla ka ya lesikwa n'ọba ọkụkọ mmadụ ka o zuru bido mbọsị ya wee gaba arụ a niile ọfụzi ọkụkọ mmadụ na-akụbu na-eri ebe isi ya na nke a ji mee nke ọsị akwa ya kwụ mbọsị ya gotela ọkụ na onye ọbụla fụrụ mbọsị ya gotela ọkụkọ a ayo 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 akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube kedu ife melụ mmadụ eji akpụlụ m n'ọnwụ